Nekwanụ họteelụ onye na-atọlụ mmadụ na-alụ na fatọtacha ndị mmadụ napụfe ego onye nke anụ wee were ego nke ya wee jee na-alụ họteelụ. Ndị be anyị bịakwanụ nụrụ nke na-afịa na Anambra steeti n'ọdụzikwa ka Anambra steeti abụrụgo ọgbata nzukọ ndị ntọrị mmadụ. Hei, nya bụ ife na-apụzikwanụ n'egwu. O wee bụ na onye nke unu fụrụ kịta anụnwa ndị gọọmenti na-akụriti họteelụ ya na-enyere afịa wee dịka Ifeanyị ele ndụ ele ya asị Igbo aka Igbo n'onye nwe họteelụ anụnwa ndị gọọmenti na-akụrisi na nya bụ onye eso n'otu onye na ndị fana Fabulous na-atọkọsị mmadụ na-alụ. Unu mana onye nke bụ Fabulous onye nke toju otu dọkịta ndị uwe ojii jere na bie ọkwaba ndị uwe ojii mgbọ nke bụ na ọgbawuru otu onye uwe ojii bife aka na-abụ wee ghọọ ya otu aka onye nke bụ onye Imo steeti na-asị na ọnya na onye nke anụnwa na-alụkọ. Unu ya abịa ka unu fụkwa onye nke ejidere n'aka na sinsi eji wee jide Fabulous na fa na-asazikwa asịsa wee je na-akpụkọta ndị otu otu n'ọkwa onye akpụtarụ amalụ nke ọ rugoro na nke ọ ka na-alụ. Gọọmenti eje ebe ahụ kwarisie ya n'ego mmadụ ka fa ji alụ nya bụ ife. O nwere onye nke onye ya afụ a na-agba ajụjụ ọnụ o wee sị na onye fa ha atọ mmadụ na fa adụ mmadụ 8 ka nnụrụ ọ gụtara ebe ahụ. O nwezikwa ndị o mechaa gụba alụfa anụ ọkwọ m mana unu ya abịa ka unu nụrụ obodo ndị ọzọ si wee bịa fa ncha niile wee gbakọta aka wee na-atọ mmadụ maka na onye nke na-asa asịsa onye nke ahụ bụ onye mkpọ. Ndị ọzọ bịaziri abịa nyanwa wee na-edugharịzifa maka obodo ya na-agwafa ka anyị etije ka anyị eti wee na onwekwo na ife mmadụ anyị afụna ịnapụ mmadụ ego iwee je na-eme investimenti. Onye napụrụ ego ọ maghị eme investimenti nya bụ ife ọha alụlụ ana ahụrụ bielu ma ọhọ nghọrị. Unu ya abịa nnọọ ka unu nụrụ ife ndị na-akwatu nya bụ ụnọ na-ekwu ma nụkwa n'ife okooko a unu na-afụ kịta ana ebe anụnwa ka unu nụ asịsa ọ sarụ ka fa si atọ mmadụ ka fa si ezu oshi onefa ha wee na-atọkọsị ndị mmadụ. Hei, ọ na-abụzi na Anambra steeti ka a kanyelụva onye ọbụla bịabazie n'ebe a na-atọ mmadụ n'ebe ego dị n'ebe a na-ebute ego. Hei, si tọlụbazie mmadụ na onye abụkwazi bizinesi na-ewukwazi na nke ikpeazụ a. Bikonu ekenekwa m unu. Gọọmenti Anambra steeti a na-amụrịkwanụ onye ọbụla ejidere onye ọbụla akpọrọ afa ewee fa mechaa nyocha na nzacha ọbụ na itoni ya ịma na prọpati bụ nke agha agago ụlọgwụ nkwari. Ole esizikwa na ọ na ịbụghị onye Anambra steeti mana prọpati ọbụla ị nwere na Anambra steeti aya akụrisichafa ncha dịka okooko a na ebe a wee na-asị na onye nke nwa bụ onye Enugu steeti onye nke bụ Fabulous na nyanwa bụ onye Imo steeti. Unu mana Fabulous na prọpati ọbụla o nwere na Anambra steeti na nke agha agago. Ole esizikwanụ nke ọ lụtalụ na be nna ya n'Imo steeti mana nke ọbụla o nwere na Anambra steeti nke agha agafego. Na-enu họteelụ onye anụnwa ji ego nke ya wee jee na-alụ. Unu a na-achọ ịgwa nna họteelụ a na-alụcha ya na onye ọbụla bịalụ ka ọ lahụ na họteelụ a ọdụ unu ka ndụ ya ọdụ sevu ntu ọ bụ onye ntọrị mmadụ lụ họteelụ anụnwa. Onye ọbụla bịala ebe a na-eri ego na uke ego na-efe ego na uke ego buru nnukwute moto wee bịa wee lahụ na họteelụ a ọdụ unu ka ọ ya adụ ndụ wee na ayafa atọrị ya tọrụkwuo ma moto ya napụ ya ego ma duna ya obodo afụdebe. Nke anụnwa na-emekwanụ na agbọ mmiri Mkpọ nke dị na Anambra steeti. Unu ya abịa nnọọ ka unu were ntị unu gere na ntị ma ya akakwa nke unu na-ejidezikwafa otu Kịta bụ be Igbo ekidnapa na-agbọ mmiri Mgbachi ndị otu Fabro ebe a họteelụ ọ na-alụ. Ebe a bụ na Ifeanyị ele ndụ ejigo ele ya asị Igbo wee malụ ndị otu Fabro ebe ọ na-alụ họteelụ o mesie kidnapa o were ego ụmụ mmadụ jee na-alụ họteelụ.
Hey! Wanna come up from that place? Come up from that place. Igbo esu na-eme business. Igbo onye ọzọ DJ afọ nwa ha Dago Jebu Abole 7 Pastor Abule 8